ihe ji wee kwuo na Chineke zuru ka eme bụ na o mere n'ime ndụ m mgbe e bụrụ onye akaebe. Ọ bụ akụkọ ihe mere n'ime ndụ m ka a chọrọ ka m kọọrọ gị. Ọ bụ akụkọ mere eme n'arọ 2020 mgbe e nwere COVID-19, precisely 7th of April. Ị ga-elota that total lockdown enwelu nationwide. Mana before that total lockdown na 7th of April ka m si Abuja wee nata na be nna m. Mana before nke eme, a na-akpọgbu m ọkpụkpọ oku ka m bịazi oku m akpọrọ m ịzọ ndụ ndị mmadụ iji onyinye amara Chineke nyere. Mana maka iyi na-eriri m eri site na ndị ụka ọbịa, agbakụdoro m ịzụ oku ndị nna nna na-akpọ m ka m bịa jere Chukwu na mmadụ ozi. Mana mgbe mpịawa azụ mbido, ihe nyi wee kọba akụkọ ahụ maka gị onye akpọrọ ọrụ. Ị nwere ike iso na ndị na-agba ọsọ dịka Jona. Ihe dịka ihe mere Jona na-eme ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa. Maka na agwa Jona nye je n'obodo Ninive ka ọ gazie ozi wee gwa ndị mmadụ ka ha si n'ajọ omume wee chegharịa. Jona wee sị mba, na ndị a dizabụrụ ka ha nwụọ n'ime mmehie ha, na ha enweghị ntị. O wee nweta mpịawa azụ. Amanyeriri ya Jona azụ toro Jona wee kpọjee n'obodo Ninive wee je kpọpụta ya. Amaghị m ọnọdụ ịnọ na ya. Isogho na ndị na-enweta mpịawa azụ n'ụdị dị iche iche. Mpịawa azụ gị nwere ike iso site na di gị wee na-eru gị aka. O nwerekwara ike isi na nwunye gị. O nwekwara ike isi na ụmụ ị mụrụ. Mpịawa azụ abụghị iwe jee n'ihu ọrụ gị, maka na o nwere onye n'idiri ka ikwubiere ya okwu ka udo obi wee dị, ka chi dị mma wee dị. Onye na-etu a, ọ bụrụ na ikwubi ya okwu n'isi onye na-etu a, onye a ma enwere onwe ya. Ka nkọrọ gị akụkọ. O nwere mmadụ na-nwere ike inwe ofu nsogbu, ha ejekwa onye nwere onyinye, onye akpọrọ okwubi okwu n'isi mmadụ na-abụọ. Nke ofu onye adị mma, nke onye nke ọzọ ama adị mma. Ihe ọ pụtaghị abụghị na ike onye akpọrọ ọrụ akwụkwọ, kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubido onye nke ịbụa, onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya. Ọ bụrụ na ọ naruo n'ebe akwa na-asị Chukwu okike, kere ihe nke m ji wee dịzi iche na ndị ọzọ enwerechago onwe ha n'ebe arịrị. Gị nwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee zute onye na-etu a na mgbe mkpa, wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya. A ga na-abịa na-apịawa gị azụ. Ihe eji apịawa gị azụ bụ ka ị jee n'ihu ọrụ gị ka ị wee kwubiere ndị na-etu a n'ebe akwa na-akụ ụta okwu ka e wee ọnya bụ ihe ị kwesịrị ime. Ịnọ n'ihu ọrụ gị, ị ga-egwa na ntị ihe ndị mmadụ ga-ekwu. Ị ga na ntị ihe ndị mmadụ ga-ekwu. Gaa n'ihu ọrụ gị, maka na ọ n'ihu ọrụ gị ka ị ga-anọ wee n'ude. Ị gaa n'ihu ọrụ gị ka o wee gaziere gị. Chineke Izuruka-eme, Izuruka-eme, Chineke